ụfọdụ eze nwaanyị anyị kịta gbataghị nji wee sị na ewu ụfọdụ mabanyere na ya akpọghị ọrụ nọ na ha fụ na ibe ha na-eme. Eze nwaanyị kwesịrị ike ị na-edozi ezinụlọ. Eze nwaanyị kwesịrị ike na ọ bụ nwoke na ọ bụ nwaanyị gbata abịa na nke gị sị gị na-ekwe ka o si wee dị n'ezinụlọ ya. Ihe ị ga-emebi ịrụ ọrụ udo na obi ka ọ chịa n'ezinụlọ ahụ. Mana eze nwaanyị ụfọdụ anyị bụ ndị na-enwere ndube isi na-achọghị ịnọ ya na di ha ịnọ ha ncha agbapụcha nọchara ebe dị iche iche na ụdị obi nke ha. Duto gịnị na ha achọghọ irubere nwoke ha nọ na be ha isi. Eze nwaanyị ekene gị. Ka ịma ọ dị mma eze nwaanyị ndị na-ekiri anyị na maọbụ na-ege gị ugbu a ga-achọ ịmata onye ịbụ na ka isi alụ ọrụ eze nwaanyị. Ihe anyị ji bịaba bụ na anyị na-anụ akụkọ gbasara ndị eze nwaanyị na ihe ha na-eme. Onye ọbụla pụtara na eze nwaanyị, ụmụ nwaanyị niile ụfọdụ bụzi ndị eze nwaanyị a na-aza ihe ị ga-agwa ha na ihe